no ka nwoke ibe gị si bịa na-ayọ gị kpọ ya nwunye inwe ọnụ na-agbachasị ọnụ bịa ifo nkịta ara ichenu n'ime rum ahụ jiri nwayọọ jee kpọrọ nkịta ara ha kpọpụ ya na be m ihe ọ na-emedịkwa gị na-eka nwoke mmadụ si na-etisọ mkpu na-etikpu ịnwekwara mmadụ ma ganwụzi n'ụzọ ebe ọbụla nga sọsọ akụkọ a ka a na-akọ ọ gbasara m kedu ihe ọ gbasara m I don't bloody care ihe ọbụla ndị mmadụ chọrọ ha ga n'ihu na-ekwu onye ọbụla enweghị ihe mere n'ụwa ụmụ mmadụ hapụ isi asị eme nke ọma ndị asịrị gasị ime nke ọjọọ ndị asịrị gasị gịnị ka ha na-agaghị ekwu ọmụnwa asụ Chineke ka emu nye tube m ugo kpọọ m ya ọkpụ ụzụ ike dị n'ukwu ọ Chineke tubere m ugo tuwe m ya down below so m gaa n'ụwa nyewere ndị mmadụ aka ịma nne gị otu a iwu onwe m a na-ewe m maka amamihe m fụrụ wee n'oge ọnwụ ego ka iji ọnwụ maka ịmụ adịka 7 ọkpọ ka ịdị ka ya ndị gịnịkwadụ kedu ihe mpa m fọdụ wee pushgide m push imebe ị nọ ọ ego ka iji ha ego ịma ha mma na-ebi ụlọ ebi ụlọ nna ịbụkwa generation onye bigonu na bifo bịa biri ya nya ka iji eko ihere eme akwụkwọ gị ji nwayọọ zuzuru nkịta gwa nkịta ara ichenu n'ime rum a senya si be m zuzu pụọ before change gị ahụ ịma ihe fụrụ welu m gụnwa na-ekwu okwu a lezie gị n'ụzọ mmiri ichefugo ka ọ maka na ụmụ gị nọ hie n'ụzọ mmiri ọdịnarị n'ukwu akị dị n'eze gị bụrụ afọ ime bịa hia na-eti mkpu na iji ime ịchọrọ ịkọba ọp kọba nkịta ahụ ihe a ndị a na-eleghị ọgụnwa kụziri ụmụazị ihe ahụ they took after you onye nke ọsụkwa n'ọgụ ị na-ekwu okwu imechi ihu anyị aka nwere ihu ọkwa nke o jigoro nka omume kpụtụsịa anyị aka nwere ihu so ị na-ekwu okwu na-emechi family ihu ịma na iwu mmechi ihu nyere this family ịma na nke ọ bụla ekwutere okwu asị ụmụ ya da-alụ di na for the fact na ị ka nọ be nna gị ugbu a na-eyigharị wondo lekwe dị trọzi lekwe nkịrịka lekwe ebe ọ gbakọrọ like thunder like fire gbawa gị ọnụ dị idiot unu bụrụ akwụkwọ nne unu asị unu bere ihe m n'ime mmụọ na n'eziokwu by now ote a na-agosiri ụlọ one after the other unu bịa nga amakpụrụcha eri sọ nni onye fụ ha che na ha dị ime enweghị nwa unu mụgoro afọ ọzọ mana papa hapụkwa nwaanyị a ka o si ebe a pụọ ka ezu onye ike na ụmụ okorobịa niile ndị okongwu niile ejugo na vileji ahala ha gị ha agụgụ ka ị lawa bịa ọnụ ị na-afere ya bụ ọdị ha ị na-ekwu badị mụ nọje kpọrọ nkịta ara anụ akpọpụ ya ebe anụ kpọrọ nkịta ara akpọpụ ya ebe ahụ ụnụ ya kwaba mụ na assignment ya adịbeghị over assignment sawacha gị ọnụ badị mụ nọje kpọrọ nwa akpọpụ ya ebe anybody ga-ala nga ọgụ maka ala ka be nna gị ọsị gịnị bịa dịka ihe na-eme gị n'isi ọ dịka a na-agba gị nkịta iche na iji egwu a na-agba gị nkịta iche na ịdị egwu ị na-eko jiri nwayọọ respect onwe nkịta banye mụrụ je kpọpụta okerekwu anọ n'ime be m senye sebe azụzụ pụọ bifọ mgbọ nye gị elu iji m aka bụ okwu ka m ji nne hapụ akara igbo okwu nkote iji m aka ị ga-aba kịta je kpọpụta ya ka ọ na-eme mkpọpụta ya asa iji m aka onye ka ị ga-asara aka ntị aka ị ga-asara aka ntị ha maka na sawa gị ọnụ a na-egbu go mma slide gị kịta ya ụkwụ gị metụ nwa m ebe a gbuo gị nwa ya nwa igbuo m mgbuo gị yi akwa ụjọ nọ n'elu ya nwa ya nwa jiri ụmụ m sọrọ m njide gị jide m ọkwa m ka ogo nkwụ kịta ana m agbakwa gị nkịtị o onye ka ị na-agba nkịtị nwa ahụ ọ ga-apụ ka ọ nọ na-apụ onye na-apụ kama ọ ga-apụ hie unu niile esi ebe a kwapụ ihe ọbụla ị hụrụ ga-akpụọ ihe ebe ọbụla ị gara ga-akpụsa ihe ọkpụ ụzụ kpụrụ mma lee na ọkpụ ụzụ gịnị ka m na-afụ onye ohi dị ya gịnị ka akwa m nọ n'ahụ ga-eme enwekwere ebe nsịta gị mba na ọkwa ị na-erizi ihe m na-eri ọnya ka iji wee garụ ka ọ bụ jechara akwa m marụ buru bọket m enwe ihe na-eme gị n'isi mba ka ihe esi marụ ọkwa akwa si n'elu daa ihu n'ukwu ataghị ọkwanụ nge nụnụnụnụ efu di m ka m tara ọbọdụ ngwa ka m na-ata nye ekwukwere ije chọrọ akwa m marụ buru bọket m in short achọghị m ikwu oke okwu
biko ịmara ihe dị gị mma kịta ji nwayọọ mapụtara m akwa m kịta chee m ya n'aka ka nchịrị ya n'aba n'ụlọ kịta mmapụrụ gị akwa gị n'ilo ka m gbara ọtọ ọ bụrụ ya onwe ihe ọtọ gị na-eme mmadụ onye ọbụla apụta gị n'ọtọ gị ọtọ gị ya na-ezo ya ezo akwa ịgba ọtọ agagharịnụ chere o ị ka nwere ihere amakwa m na ị nwere ihere o eche m ile n'ihere gị ka mgbe maka na nwaanyị si na be di ya gbakọrọ ụkwụ bebe di onye ọzọ na-azọsa di ya nwaanyị ahụ enweghị n'ihere so otu a mma na ị nweghị ihere biko kwanyere onwe gị ugwu kịta mapụtara m akwa m chịmị ya ihe ahụ ijikwa ntasị dị m imepekweni ya ka m fụnụ ka m marụ ka ọ dị ka ọ nọ bụghị nke otu nke ụmụ anyị ndị ọzọ dị ka ọ dị ka nke ọ dị iche achọrọ m ịfụ ya mapụta akwa n'ọlụ gị ka ọ dọọrọ ọnụ gị nke ụ nọ n'otule gị ikokwa adịrọ si m n'ụzọ pụọ ka m gafere biko kọba zuzuru gị na chi ya taa azụ ọsịsọ ka onwe ihe na-eme gị n'isi mụnwa sị gị n'ihu pụọ ị na-apụta ala ka ọ maka nke nji gbachi nkịtị asị nke yepụtara m achịpụtara m akwa m mapụtara m akwa m chịrị m ya n'aka ọ na-akọrọ m akụkọ ifele asịkwa ka ọ izuzu yipụta m akwa m ọsịsọ si m n'ụzọ pụọ maka ihe mere m ka akara ime ọzọ nke bụ ọkpụkpọ ọzọ na-aba ihe akara ọ bụrụ epilepsy that's it pụọ m ụzọ ka m gafere uwe ụra kịta agụcha ya n'ihe mme anụ ọfịa ifele emechi ụsụ lekwanụ ka nwaanyị ọzọ bịa nnọọ be m na-achọ iwe m aka n'anya ka ọ kọkwa batrum m ka ọ ba a na-eji gbọchi ya n'ime betrum ha kịta ọ ga-eme ụnụ vam n'anya ọ ga-eme ụnụ vam n'anya mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wele ọ ga-eme ụnụ vam n'anya ọ ga-eme ụnụ vam n'anya ọ ga-eme ụnụ vam n'anya mgbe onye nwanyị ga-abịa ọzọ ịkpọrọ anyị ile ọ ga-eme ụnụ vam n'anya ọ ga-eme ụnụ n'anya ọ ga-eme ụnụ vam n'anya mgbe onye nwanyị ga-abịa ịkpọrọ anyị wụ ndị nsọ ọ ga-eme vam n'anya chegharịanụ chegharịanụ chegharịa na ọbịbịa Kraịst nọ n'ọkwa anyị n'ụkwụ ọbịbịa ya adịla nso onye ọbụla chegharịa hapụ mmehie nabata Kraịst ọ ga-emekwa gị nwa m n'anya ịgbanwewo m ndị Naịjirịa agbanwewo m asị m agbanwewo m onye na-ezu oshi ịgbanwe gbanwe ndụṅụ tinye ya n'aka nna ọkwa ikole nwa agbọghọbịa nke onye na-ezu oshi wo nwa agbọghọbịa onye yi uwe ojii agagharị gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma nwa agbọghọbịa gbanwee ndụ gị ka ọ dịrị gị mma ahụ m onye ozi ọma dịka John the Baptist esiri wepụta ya bịa n'ime ụwa na-eti mkpu na-anapụtasị ndị eji eji ndụ gị nyere ya Kraịst nwaanyị ekwesịrị iyi trọsis nwaanyị kwesịrị ya pụta ya dị ka nwaanyị ọ bụrụ nwaanyị pụta ya yie nwoke gị yi ga trọsis ahụ gị niile taparacha a na-ahụ mpara gị a na-ahụ ndụ gị niile ihe niile Chineke patikụls ejiri ke ya nọ n'elu ala ị kwesịrị ịgbanwe ndụ ṅụ ihe kwagara n'anya anya ga-adị ka anya ọbọgwụ ma dịka udele ya na-agahụ gị ya kwa gị isi ya kwa gị ọdụ ya kwaga nke anya ya mie ha ịgịda eme gị mie ha n'akwụkwọ ndị ozi wezie so ọsụ na ya bịakwa ya n'akwụkwọ ndị ozi sa akwụkwọ n'akwụkwọ wa wee kwuo so na aga ebibi ụwa n'akwụkwọ wee sa n'ime akwụkwọ ka o kwuru ya si na akwụkwọ ga-adịrị ndị na-agụ akwụkwọ n'akwụkwọ a o nwere onye ọzọ pụrụ ịnapụta gị na-awụdo onye na-enye ndụ ọ bụ ya bụ mmalite na ọgwụgwụ gị bụ nwata onye na-atụta ihe mmadụ atụtụ ụlọ stop tụtụghị
onye nụrụ okwu Chineke gbaala ya ọsọ onye ahụ mgbe ọbụla ọ dị ndụ ọwa ọnwụ ka ya mma nye ndụ gị na were ndụ gị nyefee ya olisa dị n'igwe